chukwu precious people mesina ogi na eke kpọọ gị na ọya kpọọ gị na nkwọ na dị ka ituvuola anyị ezichuola anyị amosu mmadụ oke mmadụ akaele mmadụ vaya vụrụ anyị ọ nọ n'iru ka anyị nọ n'azụ ọ nọ n'azụ ka anyị nọ n'iru ọ nọzi ya n'iru na ọ na-azụ anya dọọrụ ụlọ ntị anya nụ ya ma anya ya bụrụ ya makara ncha na-emere n'iru odogwu na gị chukwu ka inye anyị ego nwe anyị na-ayọ ego ndị ọcha bịa anyị ego kịlịkịlị a na-egbo ọzọ mkpa bi na anyị nnefu ego si na ọmaka ya emela anyị ọ emele m emele onye ọbụla na-echere anyị ezigbo ishe na-abachukwu na ndị ama Onye dike ntị wee bịara n'ime nwa akali amalụ